Hello Biafrans and lovers of freedom. Welcome to Biafra Battle Cry TV, under the leadership of Mazi Nnamdi Kanu, IPOB leader. Be part of history, every voice matters. Watch as everyday Nigerians speak truth to power and rally behind the hashtag #FreeNamdiKanu movement. Igbo, ekene m unu, Lolo Nneka Chimezie na-ekwu, ekene wetara unu ọnọdụ Igbo. Ndị m chọrọ igwe okwu n'ụtụtụ a biko Igbo Youth geenụ ntị, gemanụ ntị ọfụma. Agha a na-ebu n'ala Igbo kịta, ọ agha a na-ebu ndị Igbo bụ a na-erekrutu our youth iji wee nụso anyị ọgụ. So dị ọgụ ọ ga-awụ civil war between the Igbos and the Igbos ebe a na-aga. And ndị na-erekrutu ọgụ a bụ ndị ofe mmanụ, ọwụ ha ncha. Onye isi ha bụ onye na-elid ha, onye ji dis plan n'aka bụ onye isi ala anyị anụnwa, ya bụ onye ji plan ahụ jisie ike. Biko onye ọbụla na-ege m ntị, tụsaa na ihe a ka ọ gaa ebe niile ụwa sọtụrụ bụ ebe onye Igbo nọ. Agha na-eme ugbu a na the first one ha mere bụ Asadike bụ onye Igbo by the standard of Nigeria. So rekruto aga kọwa jel, rekruto ndị ohi ụmụ anyị onye ya wụbata ya n'ala Igbo. Plan wo ihe ahụ ịhụ na-eme na Benue wu ihe na-eme n'ala Igbo, and ọwụ na ndị ugwu hetra anyị maọbụ ndị ala hetra anyị nọ na anyị na-aga ụka. 99% anyị bụ ndị ụka, anyị adakpụ isi n'ala. That's onye abụ ebe anyị si mejọ. And the jihad a na-eme na Benue bụkwa ndị ụka, ofu ihe ahụ. And the plan we wipe out or anyị ekwete nga egbufọziri anyị ekwete kpọbụ isi n'ala. That's the plan. And ịmago ha agaghị abịa lụwa ya otu ahụ esi eme jihad, mba. Ụwa niile ga-elite. Ile anyị hụ na ụwa niile elitego already. Mgbe ebe echọpụtazi na ihe awa aghụghọ ka ha ji na-egbusisi ndị ụka. Na nke ala Igbo, ịma na anyị enwekewe ndị Fulani farmers herders class anọghị ya, na-achọ ihe ha ga-eji abata. Ha wee were nnukwu ego niile a na-ebi n'obodo a eji afọndụ da jihad na be anyị. And ịchọpụta ya ga-afịa arụ ọnwa anyị nwa ka ọ dịziri ịgbado anya mụrụ anya ka anyị dekwena ka eyi ụzọ anyị against ourselves. Chee na ihe egwuregwu na ihe a na-eme ewu our youth na-enwere ka o si aka dị ha. Ịmago ndị be anyị bịara n'ime ihe a na-apịa 419 ri nnu, ụfọdụ n'ime ha dị enwetazi. And ndị ahụ na-achọ ego by all means. Rekruto ha akpọtakwa elder boys were ha, so emechazie enye ha ego wụbaga ha n'ala Igbo were na-enye ha, ndị amị na-enye ha protection. Ị na-anya ihu na asara ikwu na ya na ndị amị na-arụ hand in hand, so ndị amị na-enye ha protection. Onye na-eme ihe na-eme n'ala Igbo ịkpọ ndị amị, ha anaghị ekwe abịa ka uche unu dị ya. Na anyị abịala nyopo, and ya na-emewe onye yuzchara egbuo unu le anya na ahụ ka ha chi wee gbuo ka esi gbuo Kesara wiwa after yuzchara ya. Unu lekwa anya Adakaboro ka esi wee gbuo ya after yuzchara ya. And unu le anya ndị gburu Adakaboro ọkwa na ndị ala. So ọgụ a na agha na-awụ ndị ala agwago ndị ugwu na ha ga-alụnwu ihe dị na ya, maka ha believe na ha nwere uche. Ịmaga ụmụ ihe aghụghọ ihe arụrụ ala otu ha chọrọ isi lụọ ọnya bụ ọgụ. And ile ha na-alụ ya ama up till now ọtụtụ n'ime anyị ama ha etigo confusion. While ụfọdụ me ha sịghị na ọ Igbo leaders, ụfọdụ me ha sịghị na ọ Igbo politicians, and ndị be anyị onye kpara aka ọsịghị na ndị be anyị nọ ndị isi anyị. Inwe otu ha chitige the confusion, ha mepụ ha bịakwakwa gị nọ ndị isi unu, ha mepụ ha sị na ụlọ ahụhụ onwe unu n'anya. Ịmaga ụdị propaganda and ha ji media, and ịma media na-eshape mind mmadụ. Ihe na-anụ wụ ihe ga na-eshape your mind. So agha na ugbu a na-awagharị ime ụlọ ka atụ gara anyị, ha werezi ego nọ n'akụkụ peacefully. Unu le anya na unu enwe ihe na-eme na Southwest, enwe ihe ọbụla na-eme na ihe niile a na-ekwu n'ebe niile be ha dị peaceful. Ndị otu a ka o si dị na the war. Nwanne ha nwoke nọrọ wụrụ finance minister na-ebute ego na-enye ha. Otu onye nke a si buru ego ugba na-eke ha wee na-eme business dịka Buhari si eme, na-eme ihe sọrọ ha were ekwu ụfọ ya na-awụkarị na South East, then na-emebisi business ahịara ndị a. In the midst of this confusion, anyị na-atụ onwe anyị aka ka anyị lite na ụmụrụ anya were ofu olu kwuo ịhụgodị ka onye Igbo na-emebi ihe apụtara ekwu ya n'ọgbọ. Ka anyị lee na ma anyị ga-eji nwayọọ chịkọnata onwe anyị baa n'ime. Mana ndị m na-adọ aka na ntị Igbo Youth erekrutuola some of them. Ha na ọga na social media na-erekrutu this our youth. Mmadụ dịka ka mkpọkwa ha ahụ egene, mmadụ dịka Ikenguru Agụ, mmadụ dịka Kesh, mmadụ dịka Ijele Jos rụpụta,
unu le anya na ahụ ka esi enye ijele police protection ya na-eme ihe ọ na-eme mana apụtazie ndị ọzọ pụta ka ha mee protest agbacha aka skuchu unu dị ya and so Igbo youth biko na-esensitize n'onwe unu na-agwa na youth anyị ha si na akụkụ mmadụ ole a pụọ ihe awụ agents very soon ọkwụrụ hụrụ na udo achịgo n'ụlọ anyị alụgide n'ọgụ tigide mkpukwugide nyopuo ha niile ha agwepụ ndị nke ahụ unu lekwanya na ahụ na gọvanọ of Imo Steeti sịkwa na ya chọrọ ibiru vigilante obi udola ebube agụ kpọrọ ndị iro kpọta kịta na enyopuola ndị ebube agụ ọ chọzi ibidokwa another one ka uche unu dị ya now enwere mmadụ ole na ole m ga-akpọ afa ndị nke mma m dị sure wụ ndị nke na-enye aka na-ebi ụdị ihe a nke a bụ Ikenga Uruagụ nke a bụ case from Osu Ihite Ọkwa case a na ha nwa so na ndị ha ama ihe mere na Osu Ihite Ọkwa because erote m na oge m bịara na-agagharị na-enyopụ ihe na-eme n'ala Igbo o so na onye so m bịa na my DM sị m na mche ebe ahụ pụọ na m si na Osu Ihite Ọkwa pụọ ana m ajịrị ya ihe na-eme n'ebe ahụ ọ dị gị mma eletewo na abịazi ka ekwuwasha ihe mere mgbe m kwụ nọ ndị amị gbara kedu afọ ya eke ụtụtụ ọkụ nke nọ on the public domain obodo na-achị ya bịa na DM sị m na m si ebe ahụ pụọ mbụda boy a na-akpọ case and ile anya ihe ọ na-ekwugachi na otu ochie recruit youth onye anọkọtabeghị mbụ mgbe anyị gachi chọpụta na Asari Dike Ụbọ ka e nyere ebube agụ jiri ọrụ ọ pụtabeghị mbụ kọndem Asari Dike Ụbọ enwedị ka emebiri ihe ndị mmadụ na trade fair even ị na-ekwu ya bịakwa na-ebule ha bịa na-ebule ma anyị even ọnụ ha we defend federal government otu ọ sụrụ ya chi mee ihe ọbụla ọ sụrụ ya mee ha na-edefend ọrụ so for you to know ndị na-akwụ ha ụgwọ ihe m ji akpọ our youth ka uche unu dị ya ka unu mara ka unu ga-esi na-agwa ha okwu and unu mara ndị na-eso hụ na-agwaghachi ha n'akụkụ pụọ n'ọkwa iji sụrọ ya ala Igbo ka a na-eme ihe so ndị unu ga-asọrọ bụ unu ọhụrụ Ikenga Uruagụ unu ọhụrụ case unu ọhụrụ ijele ndị a bụ ndị akpọ unu ụgba ihe a ga na-enye unu wuguf na ojisi unu n'ọhịa ala ka ha mere na mbụ and a ga-egbukwa unu bikọs unu agaghị abata n'obodo ka unu mebiche ihe obodo agboo nkịtị a ga-egbu unu ihe anyị ga-eme na ụgbọ awụ ka anyị chọọ nụ ọta anyị ga-echi chọta ihe unu ga-eme very soon na anyị ga-achọ aga m epushi ka e nwee acquisition centers enwee ebe a ga-erehabilitate unu ka unu nweta ọrụ ndị be anyị awụrụ ndị na-eti agbụrụ ọ bụ ihe isi ike mere some of you wee baa mana n'agbanyeghị unu ekwele ka ndị a yuzu unu onye ọzọ ọwụ dizba ya na-akpọ VDM unu mana onye yuzuru mbụ ọwụ Asari Dike Ụbọ onye ọzọ federal gọọmenti chọrọ iyuzu ụgbọ VDM unu n'anya mmadụ dịka Fani Kayode mgbe ihe hip-hop apụtara nwa ya bụ ya n'isi na-ekwu and even enwecha mgbe ọ bịa n'ala Igbo ụmụ nwaanyị na-atụrụ ya akwa na-awọchip ya na-atụrụ ya akwa na-awọchip ya na-agba uri na-eso anyị ahụ na helper today ọ ya wụzi onye na-ekwu na 99% ndị mere kiogbu ndị Igbo na ndị Igbo gburu ndị Hausa ọnyanwa jisere na ọmọkịrị so na ndị na-epraise hip-hop mana ha na-eme ha wụrụ anyị towe ha wụrụ anyị build their platform dị popular ha dịzie popular ha achọwazie ka federal gọọmenti hụ ha bidozie kwuo against us so this VDM unu lee anya even mgbe nwa bidoro ihe ọhụrụ ka m bịara na-enyo ya otu ọ na-esi ọnọkọta ya gaa na EFCC kụrụpụta asị anyị nwere na-emetụ ya ka m na-enyo ihe maka na onye isi ala ya wụdo onye ọsọrọ nge wụrụ ọchị putunyewe ọ ga-eputunyewe ọ chọta ịma na-ele otu nwa nisi ọ gaa na National Assembly ya gaa nga ahụ kparịcha ndị National Assembly pụta n'okwu ya gịnị ka Natasha mere eji wee chụpụ ya for 6 months ya fote nwamba nchi VDM na-enwe ihe ọchị ọkwa onye ahụ na-akụrụ ya aka m na-enyo si mba na ihe m na-ele ụmụ ụbọ m n'ike dịka ọnwụ nshi na ihe nwa na-ekwu ihe gwara mgba nkịtị ya bidozie ihe mee ndị Igbo ya makapụta nnọma ndị be anyị dị ụtọ na leadership space ghọọ ya enwe na onye na-ekwuru ha so onye ọbụla wụziri ha mmadụ mana ihe m na-agwa ụlọ ụgbọ awụ na nwa amadi a na-akpọ VDM wụ nọmba bụ ọ ya chi replace Asari Dike Ụbọ n'ihe mere n'ala Igbo ha sọ wụratel iwuru onye Igbo na Igbo youth ama m ihe ị na ebe ahụ emesị wụratel gaa ahụ ewu ibinye gị aka na ndị ga-destroy ndị Igbo biko si n'akụkụ onye a pụọ ka anyị mara ndị anyị na-alụ onye Igbo ọbụla onye Igbo youth na-eso VDM si ya wụratel ị na-eso ya na si ebe ahụ pụọ ka unu na-anụ ihe isi ha n'azụ VDM pụọ iso na-asign signature
ịwaịpa ihe anyị na-achọzi ugbu a anyị na-azụ isi onwe anyị. So m na-adọ ndị nne na nna aka na ntị, onye na nna ọbụla dọọ na ụmụ ụnụ aka na ntị, onye ọhụrụ mmadụ n'ụna, onye ọhụrụ ijele ihe niile awụchakwa ndị fọm IPOB ha fọmzie nwee nsogbu ha ga-eji nwayọọ pụọrọ onwe ha achọghị ka ha dọtuo Nnamdi Kanu. ihe a na-emekpere ihe ewu Nnamdi Kanu ka ha na-abụ ụbọ ka ha na-achọ ka ha dọtuo, chefuzie na ihe ha na-eme na-emezi the entire Igbo land affect. chefuo na ihe ha na-eme the entire Igbo land affect. iwe nwanna ndị atụ nwanna ndị abụli ya elu. enwere mgbe m nọ n'ime ahịa, one small boy anyị tikwe n'ọchịchị sị ka anyị mezie ihe. the boy apụta nwere ihe ha na-ebu ụfọdụ m ihe a wee m fụọ m ntọ ka mee nwa ihe m bịalara oche wee sị nwa na ụgbọala awọọla chairman n'ime ahịa. mbịa eke ọbụla m bitere nwa na ụgbọala ọrụ ndị niile nọ n'ime ahịa ka m bitere ya. m righarịrị ahụ for months. ihe arịrị m arịrị cheke ihe ndị isi anyị si n'ala Igbo bịa ha akpịrịkwa ma ndị isi anyị sef ihe erigide m arịrị m luo ya. gịnị ka m ji wee luo ya? because atụ nwanna ndị abụli ya elu. ihe ọbụla ị ga-eme nwanne gị especially mgbe onye iro nọ n'akụkụ gị die ya ụnụ dọkwutezie n'ime ụlọ gị lụwa dị ọgụ. ejikwa m hara na-enye ijele advice na amadị m ihe isi Nnamdi Kanu mere nye marakwa mara na action ị na-eme ị na-eblem Nnamdi Kanu na ihe ha mere adịghị mma. action m na-achọzi dị worse than nke nwana ha mere eme. ike ngụra gị so na ndị IPOB ihe ewụcha ndị mepụtara na IPOB filie nọ ihe a ga-eji akpa ego ikekwe ekweda ha iwe bịazie ha iwe bịazie ha bọwazie ụbọ chefuo na ụbọ na ha na-abọ ga-emetọ onye mmadụ adịghị mma ito okwute n'ime ahịa. maka ito okwute n'ime ahịa o mete nne gị, o mete nna gị, o mete mma nke ukwuu, o mete anti gị, o mete ọnkụl gị. so eji m ohere a na-akpọkwa ndị okenye anyị, ndị eze igwe Obi of Ọnịcha, igwe Nnameka Achebe, igwe ọfọlụ ihe aka njọ n'ụlọ anyị, ndị eze niile lite n'ụkpọ ọnụ na okochukwanụ na ụmụ okorobịa bifo mmiri eri anyị ọnụ n'ọfụdụ ihe na-eme ụnọfụdụ nkata a na-akpara anyị. ọkparị mmadụ nwekwa ọgọdị a ewu na-ata lite n'ọwụ mgbe ihe mebie finally ka unu ga-elite na fọndụ jihad n'ala Igbo alụọla nke mbụ ya aga. ndị anyị na ha na-alụ agbawu anụwawo ndị ala ndị ụnụ ma ihe onye nke mbụ so ụlọ agha mere anyị, onye nke a bụkwa ya n'isi. unu le anyị na ahụ na propaganda niile a na-ebu against ndị Igbo outside the shores of this country wo kedu ha na-akpọ nwaanyị a Abike Dabiri ndị a na-akapụla na-akata ọ dị ka ọjọọ oyi ọjụbekwe ha ndị ajụkwa oyi o. ndị awụ ha na-anwụ gị ọgụ na-akpagbu gị ịnọ nwayọọ ha akpagbuo gị orole mgbe anyị ga-elite. ihe awụzi agha uche ka a na-alụ ka anyị lete na banụ n'ime ụlọ ọgwụkwa nna ndị Igbo anyị were ofe obi nọkọọ were ofe obi jikọọ ọnụ dị n'ụbọ na onye ọwụwe nwede Naijiria ụwa niile nwụrụ anyị ọgụ ha lụnwụdo ọfọ onye ndị obodo Naijiria na-amajisi anyị aka n'anya. ole ndị obodo Naijiria na-amajisi anyị aka n'anya na ihe a jikwe na-eme anyị bụ anyị anọkọbeghị ọnụ. mbọsị ọbụla anyị nọkọ ọnụ wizia woku m na-akpọ onye ọbụla kiri nwa nkịtị ya n'aka ka anyị bịa kọọ n'ọnụ nọkọọ n'ọnụ kpawa nkata onwe anyị. otherwise mmiri na-erughị eru ga-ama anyị ma buru anyị. ndewo. Today, nobody is talking about Nnamdi Kanu. Today, nobody is talking about the release of Nnamdi. It's quite unfortunate. Anambra State Governor has been maligning the integrity of... Thanks dear friends and lovers of freedom worldwide for watching Biafra Battle Cry TV. We criticized Igbo elites who only speak on television or social media. #FreeNamdi Kanu now.